tupu mmemme ebido kpọmkwem dịka esi emere ndị ichie nakwa onye nze kara aka ndị ichie anọ narị wee bute egwu a na-akụrụ onye ichie nakwa onye nze wee bịa n'obi enewani n'iji kwanyere ya ugwu n'ụzọ pụrụ iche. Ngwa na-egbughị oge ka ikirenu ka ndị ichie jikwa egwu ndị ichie ma gakwa ọfọ ndị ichie maka na n'ezie ọ bụrụ na emeghị nke a enwe ihe ọzọ ga-eme ga-ewu isi. Ọ bụkwa na ụdị egwu a nakwa ihe ndị a niile ka a na-emere onye ichie tupu emebe mmemme ndị ọzọ dị iche iche. Ngwa ka ikirenu ka ndị ichie si eme omenala ha. Tuchatiga nini chiyo ya ushe aburu kai nacho muka nachi ito ta chiyema na before kaka pato ekubida n'ojo biko go na atụtụ na omimi ịkwanụ taa ọjọọ gbado bisi ike nwa nwoke na mfe nwaanyị na mfe biko cheta atụtụ na omimi ndị na-eji ihe dị mmemme ihe dị mma bịa na ihe oyibo bịa gị ya nara anyị ọjị na ndị oyiye na ndị atụtụ na omimi biko ọ bụ ogologo ndụ ọ bụ arụ isi ike nke onye wetara ọchị si ya kọjị na m ọ na-ata nke oyiyi ọta ihe ọ bụ nwa nkwọ ka a ga-enye dị anyị ihe niile ejekwa akpatara eji eme nwa biko nye Super, who I know how to. Oh yeah.